Igbo mụneze moze kenekwa mụ ebe nọ na video udo dịrị gị ma ị chọkwa awụ na ị chọrọ udo adị n'ala gị yes ekwuru m ya biko kenekwa mụ biko ị na-subscribe na-enekwa na video and also don't forget to share your video ma ị na-enecha nke ọ bụla like. I've been telling this thing before ndị mmadụ anara ege m ntị. Agwọ na ihe olulu ehulu na akwa ifolo ndị be anyị ajọ ọgwụ anyị na-agwọrọ mgbe ahụ kịta ka ndị mmadụ na-receive ahụ. I keep saying it. Koba aka ụnọ ọtọ this our youth, koba na aka ụnọ ọtọ ndị youth anyị, koba na aka ụnọ ọtọ. Kịta anụ nwakere ihe na-eme tangwọrọ na onye omenala bụ unu bụ ihe kwuru okwu a. Onye omenala bụ unu bụ ihe kwuru ya. So biko nụ kwụsị na ajọ ọgwụ. I don't see the reason why by mmadụ emegide ike ị na-ele ihe ndụ a na-asịrọ n'ọkụ. Ihe n'obi udene, obi nkịta, obi ewu, obi busu, mkpụrụ obi ọkụ. That is ndị ba unu mekwala alụ kịta apụta ọnwụ youth akarịa. Youth nọgide youth agbabili kpem dịkirili aka ọtọ gbem and a na-azị ajụ ese ka amara ihe mee. Onye nwa ha n'ọbụ na onwe ka ndị be si wenite isi n'ụlọ ụka abịa perform abịara ya adịla transition to glory gone too soon amụghị kandụl ụmụ nwaanyị ejeje shake ike ihe black and black epost na TikTok. That is it. Kịta ndị mmadụ a na-azịda akwa ozu nwa na-akwa sef once ejisa n'ike mechaa post na TikTok nke ahụ ebikwa na eje niile ga-agbalụ gị Satan don't fall for God amacham azọ gị ya n'isi nwa kaikai n'isi gị nke ahụ aga. When there is this deep aspect of life people are not paying attention to. Ndị bayi na-egasịla ihe anya ha dis ndị bayi turn the eyes right n'ife isizi ihe na ha achọ ha. Actually ibute ike actually ime nka na one small boy info na social media mgbe at 21 years he's not even hiding it. This boy anya mana this guy gịnị ya na-aba abụrụzi ụgbọ gịnị oh my gosh ogwugo mmiri ukwu ogwugo mmiri asa mmiri na-asa ogwu na-asa ogwu gị a. Not the 21 years. If you hear this boy na-eme mana million ma ihe a na-achụ aja ma ebe a na-abagasị ma ihe a na-akakasị n'arụ ine na-eso mgbe na-ajụ parents ya ọnọzikwa ndị mụta this boy ọnọzikwa ọha na-ajụzikwa ese ka amakene gịnị what do we get ka ebe anyị si wee get ya wrong. Ndị be anyị na-akpabazi ọhịa ahụ. I keep emphasizing on the Bible because I'm not address majority of ndị Igbo. Ndị Bible na-abazi ọhịa. I'm na my video na-reach a lot of people, but you people don't want to be seeing it because in the heat ya unu go ebe ọ na-afụ unu ọfụ na. Ndị Bible na-aba ọhịa. Let us come back now before the light too late. Let us come back now. We hear this woman okwu. Pay me attention. Amara m onye ọwa. Just saw the video and we say okay. Ka m werekwa wee mee gịnị? Subdue and subsidize him na-ekwu because na a lot of people na-akpazi alụ people are doing worse. Unu na-emezi ihe ama bụ mmadụ na-eme ọ dịka ya sị na mmadụ anọrọzi. Kedu nke bụ mmadụ? I'm hearing this for the first time. Edukwa m nọọ nke isi n'ọkụkụ unu na-ata amarọ m nọọ nke ndụ n'ihi anọgide dibịa asị gị ka aka agara ka ịdị ka nwoke si adị ka aka agara ka ịdị ka nwaanyị san one thing again na-ekwu a na-enyenyere ụmụ nwoke anya filo na ụmụ nwoke dị bad ụmụ nwaanyị dị mmụọ brutal kịta. Ụmụ nwaanyị ji mmụọ brutal kịta. Ụmụ nwaanyị na-agbazi aka enwere ihe na-ata alụ na. I am telling you to God who made me and you. Jeffrey ihe young girls anyị na-eme just to make money. Obi hụ na hook up a na-asịrị ya atịkpa n'elu ya ife ihe ndị a na-eme because attention adịrọ on them and they are doing worst. I am telling you they are doing worst. Ka ọ dịkwanụ nye nwekatakwa na ihe ijekọtara na be dibịa sị gị ka ọ kaa gị aha. Achọrọ m ịka gị aha ka ị nọrọ ka nwoke si anọ. Achọrọ m ịka gị aha ka ị nọrọ ka nwaanyị si anọ. Dibịa ahụ ejegote udene dị ndụ wee weta mkpụrụ obi wee nụọ ọgwụ nọcha ọgwụ si gị na oyi eno maọbụ weta mkpụrụ udene dị ndụ si gị na oyi eno maọbụ weta mkpụrụ obi nkịta si gị na oyi eno. O nwere one woman one spiritualist kwuru ihe na TikTok mana ka m gbazitụrụ ya ọnụ echeta ezi m afọ mana ọ ya afụ video ma ọ na-efolo m. Let me tell you something. O nwere ife ọ ya abịa iricha
oge na-abịa dati na iriri eri ọ na-eri nwa gị o butere gị setback ịma na irigo ogboma ịma na irigo nnukwute ogboma abalị na-efegharị ewere ihu na-eje eyi ndị ọzọ egwu na nlọ people ebido ịsọ gị asọ people ebido ịtụ gị egwu si na ị na-eme ajọ ihe webe na aka gị dị ọcha iji ebe spiritualist ka ị protect onwe gị ka ịkwado onwe gị ka nwoke si akwado onwe gị there are a lot of way ị eji wee prepare onwe gị without erighị mkpụrụ obi nkịta ọ without erighị mkpụrụ obi udene ụfọdụ na-ericha uriom ọkụkọ na ndụ ewe ha noo ya were hot noo ya in the process of na ị na-aka ahụ akakwana ahụ ya abịa kacha o butere gị nsogbu butere gị anọrọ ma enwere rest of mind butere gị akpọmasị butere gị setback there are a lot of way eje ka ahụ normally ịkwadokwa onwe gị ka nwoke si akwado onwe gị kwadokwa onwe gị ka nwaanyị si akwado onwe gị but not that ịgabazi that extent ị na-eme expect dịkwanụ very careful ka unu aghara irite ofe ihe ya enye unu nsogbu echi oribe nwa gị mmadụ pụta kịta oweru mkpụrụ obi nkịta wee rụọ ọrụ gị ọrụ ino ya eno burie n'afọ they are doing it ihe abụọ kwa akụkọ they are doing it ejikwa arụ ọrụ ma mkpụrụ obi udene ewere ha rụcha ọrụ inye gị ino akpọrọ sị gị na anụrụ dị ọgwụ anụ n'ihi eji hot wee no ya 7 times inowe nyocha iburu mbe na-akwụgharị oge na-abịa gị nwa bụ nwa okorobịa utuga ya ha na-ekezi eke ịnụrụ nwaanyị ọfụọ mana ịmụtabeghị nwa utuga daana ewere gị ihe ahụ ihe eji wee gbụ nwa ino ya n'ọgwụ ịma the lot of things m enweghị ike ikwu na social media ịghọta mana gị nwa na-eje aka ahụ uche gị dị ya ị na-eje wọ kelee ebe ị na-eje ọtụmọchọf ego ndị mmadụ unu na-eri na-eme unu ji aka ahụ a akabazie ahụ akafezie akafe iricha ego mmadụ kwụba ha aka gị ọtọ dị na ego ndị mmadụ na nso eyiricha ego ndị mmadụ na-achọsi ka ị protect onwe gị ndị ala ofu mbọsị ka ihe nogodo n'ofu kwụba aka gị ọtọ ịkala ahụ na nso ka dị normal ahụ a na-aka ejigazasị ụmụ ihe ahụ emegasị ịghọtara ka ị ghara ịkata nke ọya bekata nwaanyị ahụ ị na-anụ n'ụlọ ebido buru ihe ọmahụ ụmụ gị ebido tawa afọ ife ha amahụ ịghọta bikos ka generation a na-apụ ka a na-aba generation ọzọ so na ọfụ ụmụ ụnụ mụrụ amụ ya ata afọ ihe ha emete ha ọ bụrụ ihe nne na nna ha metere ịghọta ji nwaanyị na-aka ahụ ama nne odogwu ka ebu mana odogwu na-akara na nso karụ dị ahụ na nso ka m na-agwa gị ịkwụwakwa n'aka gị ọtọ na oke omekome unu na-eme ka nje akaba unu kabazie ahụ na-akafe Chukwu na aja anyị Igbo chebe gị obodo ọbụla na ihe ọma ya emere gị ego ya abịara gị akụ ya abịara gị ụba ya abịara gị awele bụ ihe ya emere gị onye nwere ntị ya nụrụ ihe mamite ego na-ekwu mụnwa bụ mmanwụ ada ebe ka mmadụ I love you guys ise